ọmarịcha ndị inyom anyị biko ka anyị nụkwa olu n'ọzọ. Ndị be anyị na-agakwanụ n'ihu ọzọ ha ga-ewetara nụ bụ nke a na-akpọ inugo.
Hey, unu anụgokwa? Unu anụgo? Ọ dị egwu. Hey! Emume ekeresimesi na-atọgbu onwe ya. Ọ bụ ihe ji wee na-echeta ọmụmụ onye nwaanyị bụ Jesu Kristi. Hey! Onye nwaanyị Jesu Kristi, biko onwe onye ruru gị, ịdị ebube. Ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe, ọ dịghị onye ga-eji ma ya atụ si ọ bụ ya yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye ga-eji ma atụ. Biko egwu ọzọ a ga-azụgo bụ Pastor.